repairer, musically beautiful song, onyishi ntụaja. Igbo ndị ọma ndị na-eje mba bute ike na mba. Ụmụ Igbo ndị ọma ndị jere mba bute ike na mba. Achịbụ maka Igbo ndị ọma ndị na-eje mba bụrụ ike ya ọdụ Igbo. Ụmụ Igbo ndị ọma ndị jere mba bute ike na mba. Ndị enikakwara ka ndị na-eme ihe n'ishikwere ike n'ụwa ndị ọma. Ụmụ Igbo ndị ọma ndị jere mba bute ike na mba. Abụnye ji eme n'ụwa mkpakpa ekwe ji akpọ. Ụmụ Igbo ndị ọma ndị jere mba bute ike na mba. Mkpalụ maka Igbo zuru mba Igbo zuru mba Igbo dọma ndugbo. Ụmụ Igbo ndị ọma ndị jere mba bute ike na mba. Ashịmụmụ Igbo ndị ọma ndị na-eje mba bụrụ ike ya ọdụ Igbo. Ụmụ Igbo ndị ọma ndị jere mba bute ike na mba. Anameghe kraka olololo amarịma wegwu egwu mejeje mba ejoboro wegwu chinyere mo ogori pịara nwa mụrụ megwu na ala mere abịadolebe ebrula m egwu bongo jenu mba agazola melu ụwa ebe njere eji ikwu egwu enweghị ebe njere n'elu ụwa mama hụ onye Igbo. Igbo zuru mba Igbo zuru mba na-emeshi ike. Igbo zuru mba anụ na mba ebughị ike. Igbo mara mma, ụmụ Igbo kara aka, ụmụ Igbo ndị ebe ego, ụmụaka Igbo ndị eji nwanyị agirigirigirigirigiri ugwu eze ndị ọma. Ụmụ Igbo ogori bịara ekelela nnụ anụ ndị ọma ndị jere mba bute ike na mba. Ụmụ Igbo ndị ọma ndị jere mba bute ike na mba. Ololo ụmụ Igbo ndukwu ndukwu. Ụmụ Igbo ndị ọma ndị jere mba bute ike na mba. Agwara Achịbụ bụ ike, Achịbụ ụmụ Igbo bụ ike na mba. Ụmụ Igbo ndị ọma ndị jere mba bute ike na mba. Ụmụ Igbo ndị bụ ike, ndị bụ ike, ndị bụ ike, ike ka ike. Ụmụ Igbo ndị ọma ndị jere mba bute ike na mba. Olololololololo rịpịarịkwole. Ụmụ Igbo ndị ọma ndị jere mba bute ike na mba. A ga-agwa gị agwa ashimekele n'ụmụ Igbo ndị nọ na mba, kelekwa n'ụmụ Igbo ndị nọ n'ụwa niile in a special way. Ekelekwa ụmụ Igbo ndị nọ na United Kingdom ndị ọma, ụmụ Igbo ndị nọ na America ndị ọma, ashimekele manụda ndị ọma, mekele Igbo na Israel ndị ọma, ụmụ Igbo nọ na France ndị ọma, ụmụ Igbo nọ South Africa ndị ọma, ụmụ Igbo nọ South Korea ndị ọma, ụmụ Igbo nọ na Libya ndị ọma, ụmụ Igbo nọ Amsterdam ndị ọma, ụmụ Igbo nọ n'Italy ndị ọma, ụmụ Igbo ndị nọ na Dakar ndị ọma, ụmụ Igbo nọ Cote d'Ivoire ndị ọma, ụmụ Igbo nọ Cameroon ndị ọma, Igbo ndị nọ na Ghana ndị ọma, Igbo ndị nọ Germany ndị ọma, ndị nọkwa Kenya ndị ọma, Igbo nọ na Holland ndị ọma, Igbo nọ na Guinea ndị ọma, Igbo nọ Sierra Leone ndị ọma, ụmụ Igbo nọ na Brazil ndị ọma, ndị nọ na Togo ndị ọma, ndị nọ na Jakarta ndị ọma, ndị nọ na Bamako ndị ọma, ndị nọ na Thailand ndị ọma, onu na Bahamas ndị ọma, onu Nigeria ndị ọma, onu na Cyprus ndị ọma, ụmụ Igbo ndị ji ego ndị ọma, unu bụ odogwu na mba niile ndị ọma, anụ ga na-eje ndị ọma, nabata abata ndị ọma, ụmụ Igbo ndị ọma ndị ọma, ekele achịmụmụ Igbo ndị ọma ndị na-eje mba bute ike ya ọdụ Igbo. ụmụ Igbo ndị ọma ndị jere mba bute ike na mba. Ekele ụmụ Igbo na-ebutere ike na mba, ma wile nwa nọ ọ garịrị ya mma n'ụwa aka bụ onye jebe ekekwe jakpọ Igbo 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 ụmụ Igbo ndị dị mara mma. Ekele nu eji ọkụ aka His Royal Majesty eze ọdịnaka Chukwu
governor Okoma, ex-president of Confidence Friends Club Dakar Senegal Okoma Karaka, Yezodonko na Dakar Senegal, Onatara dike mma n'isunjaba, karịsịa na Housing Texas, United States, awebe na baga ego gị. Biko kelela m ejila ọlọgọ ọmarị mma, First Lady Lọlọ Ugeze Ifeyinwe Chukwu jiwu osodi eme ndị ike aka anaghị abara anyị mba, nwanyị ọma ezo dị n'aka Chukwu jiwu wekamụrụ na tụrụ oji mmadụ n'isi obi isi isu n'Imo steeti ọwa ebe isi abịa ijere butike na Dakar Senegal, chekwa butike na Housing Texas. Long live Yezodonko, long live our future Imo governor, long live Onatara dike mma n'isunjaba, long live karịsịa na Housing Texas. Yezodonko ekelo agboturu Chief Jude Osita Chiagha, Chairman Chief Executive Officer Jude 190 Companies Okoma, CEO Jude 190 Motors Papers, Importer and Exporter Ọgaranya Karaka, CEO Jude 190 Estates Management and Lodgings, CEO St. Jude Academic Nursery Primary and Secondary Schools, CEO Jude 190 Importer and Exporter Agencies All Nigeria Limited OKDK, CEO Jude 190 Brake Pads Both Cars and Trucks, CEO Jude 190 Worldwide Incorporated, Eze Chimere Eze 1 Imesiowa Ojimote Mogo, Eze Ofojuru Okoma, President General of Enugu and Ebonyi State United Brethren, and the founder Eze Agurugudu Family Meeting na Bamako, Mali Okoma, Ashimoga Reregema, Ekweme 1 na Bamako, Mali, member of G7 Club Bamako, patron of Alaba Friends Club Bamako, Mali, chairman Ezago Family Meeting Bamako, Mali, West Africa. Ishikwarike kelela mo nwanyị gọmara mma Lọlọ Chief Mrs. Kelechi Florence Chiagha, First Lady, nwanyị ọma nyeje mmanụ, nwanyị ọma karaka, Mama Chidalo ọgarịrị nụ mma, ndị eze aga Igudu n'Enugu steeti, Jude 190 Ashimogarịrị gị mma, ọkwijere butike na Bamako na Mali, ijegwara butike na Dubai. Long live Ojimote Mogo Okoma, Eze Ofojuru 1 na Bamako Ikaraka, Ashimogarịrị gị mma ekelo. Ole maka Honorable Collins Chukwukere Osiwu Okoma Karaka, Obuweru ụzọ 1 of Achimberi anyị, Director of Link Service and Perfect Link Limited, London, United Kingdom. Okoma Karaka, London base, a lot in Dakar. Ole maka Lọlọ gị, First Lady Lọlọ Chisi Odo Chukwukere Osiwu Osodi Eme, nwanyị ọma Karaka, London base,
United States ụkọ makara aka. Long live Honorable Collins Josihu. Long live Ogbuweru ụzọ wanụ na-achị ịbụ nwa oghere mma. Ekele asị m ekele Honorable George Goodluck Nwachukwu. O mepụrụ ụmụ ogbenye wan n'ala Chimbieri. Aka nyere Chimbieri mmiri n'ọkụ wan n'ala Chi. Ojulemogo wan n'ala Chi. CEO Empire Lounge London United Kingdom. Ebe anyị eji akụ mgbọrị ọwụ ebe anyị eji ama ịga ka ọnụ n'elu ụwa eri ihe rịrị mma. O ebe kara aka. CEO Speedlink Services Limited London. Onye ọma na foreign exchange. Ọ na-echenji pounds, euros and dollars. AKA Chibaron nwoke ọma kara aka. Kelele m nwanyị go Lolo Chichi Priscilia Nwachukwu. Ọdụkọ na mba niile nwanyị ndị ahụ ndị Chimbieri na Mbitoli ọwa ebu n'Ushaga. Anụ owu ndị ọma kara aka. George Goodluck ijere butike na London, butike na United States America. Long live Honorable George Goodluck Nwachukwu. Long live o mepụrụ ụmụ ogbenye wan n'ala Chi. Long live aka nyere Chimbieri mmiri n'ọkụ nwoke ọma kara aka. Ọ garịrị gị mma abụgori bịara ekelela nụ. Iwe onye ọma, iwe onye ọma, iwe onye ọma ekele. Agbatụrụ Eda Michael Ọgụgụa Chief Afụnwa eleta na nwoke ọma onyele mma n'ime Christ. CEO Micosins Worldwide Exporter and Importer. CEO Miko and Sons Multi-Concept International BSc. CEO Micosins Complexes Scholar Bilingual Nursery and Primary School Ndoma. A member Pillars of Dakar Pioneers na Dakar Senegal. Okoma the Nigeria President in Dakar Senegal. The pioneer of G7 Club Bamako. The founder, yes, President and patron and Progressive Union Dakar Senegal. Owiyawo the founder and patron Amambala Progressive Union Dakar Senegal. President Circle of Friends Social Club na Dakar Senegal. 3 times President of Anambra Progressive Union Dakar Senegal. Ogranya Karaka. The first President and current patron of Anam Progressive Assembly Wokoma. National patron G7 Club Mali Wokome Karaka Erema Ishikele Wanyigo Marema Pastor and Lolo Tina Michael Ọgụgụa. Ndamuru na Anambra State awebu n'Ushibia. Ndị enyi ndị Erema Eda Michael Ọgụgụa nwoke mma. Ijere butike na Bamako, butike na Dakar na West Africa. Iwu nwoke mara mma. Long live Eda Michael Ọgụgụa. Long live Chief Afụnwa Elotana. Anụ ndị ọma ndị kara aka ada ekele. Ekele Nze Ikechukwu Ekwim aka Nze Eze Eze Udo Eze Dibo na Morocco. Nwoke mara mma. O jiri efi iche eze nke izizi na Morocco. Ọgaranya kara aka. CEO God Favor Invest Limited. CEO African Choice International, importer and exporter of cosmetics and foodstuffs.
ego gị iwu eji nwoke ọmarị mma Bongori bịara ekelela memba ndị ize na ọzọ nke Imo steeti na Naịjirịa nwoke ọmarị mma memba ọfọha na eze ndị Igbo na Morocco enu nwoke ọmakara aka member of Great Bidon Club International worldwide nwoke ọmarị mma isi m kelelago nwanyị gọma lọlọ Mrs. Chika Eze Chinawaraji aka obi di ya nwanyị na-eme di ya obiọma nwanyị shiọma ichikwa m kelelago lọlọ Mrs. Fatima Eze Chinawaraji aka osodi akụ nwanyị eshiba maka oluta nwanyị ọma kara aka elemugogbu ewu anụ owu ndị umobom Idato South n'Imo steeti na Naịjirịa lekpala nwoke ọmarị mma chikwabu kelelago Mr. Omos Eze Chief ọnọ n'enyi ndị Imo nwoke shi Nsụka Enugu steeti Enugu base ọnọ n'enyi karaka Enugu base Eze Chinawaraji ezudoshim kele Chief Apostle Kinsley Eyiwu aka Anukwamanonya chi ya na-eche nwoke ọmarị mma Istanbul Turkey base ọ garịrị gị mma ezudoshi kele gị iwe onye mma Eze Chinawaraji ezudo ịbụ onye ọmụma n'obodo niile ịgbatara ego na-esusi na Morocco nwoke ọma ịkara aka ekelo ole maka Mr. Stephen Ikechukwu Ngọka Chief Akwụkwesịrị one of Egbedu in Njaba local government area nke Imo steeti nwoke ọmarị mma Njaba cabinet chief importer and exporter nwoke ọmarị mma ụlọ maka elele m ụlọ gị lọlọ Mrs. Nkechinyere Ngọka lọlọ Jugo nwanyị ọmarị mma leaders on all types of foodstuffs nwanyị ọma women weavers attachment and etc. isi gwa m were kele ya senior maternal uncle Mr. Alphonsus ụdị igwe nwoke ọmarị mma Chief Ugwumba 1 na United Kingdom nwoke ọmakara aka ọnwụkwanwe Imo steeti Chief Akwụkwesịrị ịbụ nwoke dị mma ịbụ onye ama n'obodo niile Senegal base Bongori bịara ekelela anụwu ndịrị mma ekelo anụ ndị ọma ndị ejere mba bute ike na mba ụmụ Igbo bụ ndị ọma ndị ejere mba bute ike na mba ololo ụmụ Igbo ndị ukwu ụmụ Igbo bụ ndị ọma ndị ejere mba bute ike na mba na soibi na Bongori bịara ekelela n'ụmụ Igbo gbagburu n'ụwa niile na-ekele Chief MS Ike nwoke ọmarị mma ọhaneze ndị Igbo na Dakar ọhaneze ndị Igbo ekele Bongori bịara ekelela gị CEO Abana Auto Mercedes Benz importer and exporter of all kinds of motor parts na Dakar Chairman of Dakar Importers Association na Dakar West Africa nwoke ọmarị mma a member of Dakar Pioneers na Senegal kelele m ụlọ gị lọlọ Beatrice Uchechukwu Ezumba ndị Ezeagụ Enugu steeti Unishidia anụ ndị kraka ọhaneze ndị Igbo ijere bute ike na Dakar jebute ike na Dubai long live ọhaneze ndị Igbo nwoke ọmakara
garịrị gị mma na-ekele ori n'afọ na nkwọ ekele eburu ezi ekele kelee Chief Chijioke Paul Ụzọzie Chief Nnanyerugo 1 Ụmụololo Chief Nnanyerugo 1 n'Ọlụ Kingdom Nwokeọma Chief Nnanyerugo 1 n'Abia steeti Nwokeọma kara aka Chief Elda Ụmụmbieri na Dakar the Vice President of Dakar Pioneers CEO White Money Music Dakar Senegal CEO of GLE Multi-Service Ball and Company Obuwokomarima the Chief Lord Yezugo of Ugo Kingdom the Warlord of Ugo Kingdom Oremakelele Mulaloge Lalo High Chief Lesin Paul Ụzọzie the Lord Yezugo of Ugo Kingdom in diaspora Ijere butike na Dakar long live High Chief Chijioke Paul Ụzọzie long live Nnanyerugo 1 n'Ụmụololo long live Nnanyerugo 1 n'Ọlụ Kingdom nwoke ọbọgarịrị gị mma Nnanyerugo na-abịa Nwokeọma kara aka Chief Edu Ụmụmbieri abụgodikọrọ ekelela ewu nwanne nọ na mba ọ garịrị gị mma ekele ele maka Honorable Chibuike Ọbara CEO of Chibai Holdings Limited current treasurer Idato Family Meeting Cape Town na South Africa Onyogelega a member of Nigeria Union in South Africa executive member of Diamond Friends Club International Cape Town na South Africa Edudu Nwachinemere worldwide ọgaranya ya dọcha 1 n'Uzi Idato North local government area Imo State anyị Edudu na Stellenbosch Western Cape South Africa ọgaranyere mma onye ọma Chris na Cape Town South Africa kelele m nwanyị gọmarị mma lọlọ Mrs. Uju Ọbara Wajugo di ya nwanyị ọbọbi ya dị ọcha amaobi di ya ijere butike na South Africa Edudu Nwokeọma long live Edudu na Stellenbosch long live Edudu nwa Igbo ori mma South African base asịmọgarịrị gị mma Edudu ekele eburu ezi ekele Mr. Chidi Ihezie Chief aka otu 1 n'Isunjaba Imo State nke anyị the man of grace the founder of Isunjaba Solidarity Union na Dakar kelele m nwanyịgo nwoke mma kelele m lọlọ Mrs. Okwudiri Ihezie Odi ya 1 Isunjaba CEO of Madam V Treasure Fashion and Designer n'ọba ichikwa m kelelego eji nwanne gị nwoke Chief and Lolo Emetumba Awudike 1 N'isobishi CEO of all kinds of royal construction West Africa PLC Akweshimu kele Mr. and Mrs. Ivarestus Ihezie Nwokeọma kara aka ya na nwanyị ya CEO of building contractor and all kinds of house painting Nigeria Limited onye mụrụ n'Isobishi n'Imo State ijere butike na South Korea Nwokeọma jee butike na Amsterdam
Poland ikaraka ijekwara butike na Italy butike na Libya ebutike na Senegal ọgaranya shikwara ike. Long live Mr. Chidi Ihezie, long live Chief aka otu wanu n'isu nwakomari mma Dakar base Bongori bịara ekelela gị ekelo egwu m ekele Honorable Chidi Solomon Iwundu, CEO of Solomanda's Place Limited Nwokoma, the Prime Minister of Odonko Kingdom na Dakar na West Africa, former Vice President of Confidence Friends Club Dakar Senegal, President Ikeduru Progressive Union Dakar Senegal na West Africa, Chief Omiyukwu na Akabo, aka one of Akabo, the G-Money General, Papa Ejimato, Okomekara Kishikwara ike, oya kelele mụ nwanyị gị, Lolo Mrs. Adora Christiana Chidi Iwundu, Adajife, Mama Ejimato, Director of Solomanda's Kitchen na Dakar, West Africa Kijaga, and they wundere mma. Ijere butike na London, ijekwara butike na Dubai, Nwokoma ibutere ike na Turkey, butike na Dakar, je butike na Thailand, iwagranya shikwara ike. Long live Chief Omiyukwu na Akabo, aka one of Akabo Nwokoma karaka. Long live G-Money Papa ogarire gị mma, Prime Minister of Odonko Kingdom na Dakar Senegal, West Africa ikaraka ekelo bekele Dr. Frank Chima Lawrence onyeisiala Igbo karaka, traditional and custom herbal root scientist, CEO of Sacha Root Brandy and Wine Nigeria Limited, CEO of Farmtech Innovation Services Nwokoma ikaraki shirike, the President of Perfect Link Shelters LLC, kelele mụ nwanyị go Lolo Chioma Frank Chima Lawrence, acharugo onyeisi Igbo, achinuji GRA, achimberi na Mbitoli Kishagaga, Nwokomari mma onyeisi Igbo, onyeisi Sacha ogarire gị mma, a godfather in Dakar, a godfather in London base Nwokoma shachimbiri bịa. Ijere butike na London ọgaranya, je butike na Dakar, butike na Bahamas, butike na Canada. Long live onyeisi Igbo n'ala Chimbiri, Nwambitoli karaka, London base Bongori bịara ekelela, ashimogarire gị mmada ekelo. Igbo ndị ọma ndị na-eje mba butike na mba, ụmụ Igbo ndị ọma ndị jere mba butike na mba, achịbụ maka Igbo ndị ọma ndị na-eje mba bụrụ ike ya ọdụ Igbo. ụmụ Igbo ndị ọma ndị jere mba butike na mba, ndị enikakwara ka ndị na-eme ihe n'ishikwere ike n'ụwa ndị ọma. ụmụ Igbo ndị ọma ndị jere mba butike na mba, Onye ji eme n'ụwa wụkwa pekwe ji akpọ. ụmụ Igbo ndị ọma ndị jere mba butike na mba. Ekele kelela m Chief Innocent Kenechukwu, aka Kenzo Cash Money, Kenzo
nwoke makara aka a member and patron G7 Club Bamako na Mali, chairman chief executive MK International sir fashion and designer nwoke mara mma, chairman chief executive Kenzo Cars Worldwide ọgaranya kara aka, chairman chief executive Kenzo Logistics nwoke ọma mụrụ n'aka Ọka South na Anambra Oshaga Oriego Nukego 1 na Bamako Mali, ọchịrị ọzọ 1 na Bamako Mali, Arana Zombo 1 na Bamako na West Africa Oshaga kpọrọ maka elele m nwanyị go Lolo Mrs. Mariam Elechukwu Owele m kwegbola m egwu Mama Chikamso nwanyị obiọma, nwanyị amụrụ na mkpele n'Ọka South ndị Anambra steeti anụkara aka. Kenzo nwoke ọma ijere butike na Turkey, je butike na Dubai, butike na France, butike na Cote d'Ivoire, butike na Bamako, only Kenzo cash money, Bamako Mali base, nwoke mekara aka, ashịmagarịrị gị mma n'ekelo eburu ekele Mr. Ifeanyi Daniel Dogachigwe Hamaris Mokoma, grandson of late Daniel Ondubisi, Ikonye Jama, importer and exporter, chairman of Agwata Progressive Union, Dakar, Senegal. Mokoma, a member of Oganigwe Club, Dakar, Senegal, member of Dakar Pioneers, Dakar, Senegal, patron of Anambra Progressive Union, Dakar, patron of English Catholic Community, Hamaris, Dakar, Senegal, na West Africa, patron of Unique Friends Club, na Dakar, patron of Anambra Group A, na Dakar, Oko Makaraka, patron of our patrons, na Dakar, Senegal, Oko Mamuru Nibuku, Agata local government area, na Anambra, kelere m nwanyị go, Lolo Mrs. Chidimma Ifeanyi Daniel, Ojugo nwanyị Udogachi, nwanyị amụrụ n'Ụmụahịa, Abia steeti, Nigeria, nwanyị ọma, Chief Udogachi nwoke ọma, ijere butike na Dakar, Senegal, ọgaranya kara aka, long live Udogachi, Igwe Hamaris na Dakar, Senegal, onye omekakwara aka, ashịkwa gị gbamarị ma nwoke ọmarị samsam ekelo Bongo bịara le meburu ekele Mr. Emmanuel Ezoke, nwata kwọcha na Philippine, nwata kwọcha 1 of Mbosi Ala, ọgaranyarị mmaghị ole maka lọlọ gị, Lolo Mrs. Nora Ezoke, Adugo nwanyị nwata kwọcha, nwanyị ọma mara mma, ashịmagarịrị mma ndị ọma, a member of Friends Club na Philippines, also a member of Nigerian Association na Jakarta, Indonesia, also a member of Morning Star Club na Thailand, onye magarịrị gị mma, nọọ nwata kwọcha, Asia worldwide, ekele ọchịkwa m kelela ya nwanne ya nwoke, awada na Jakarta na Indonesia, ọchịkwa nkele ezi nwanne ya Ichie
mama long live nwata kwọcha ekelo Philippine base ikraka ashimu Igbo ndị ọma ndị na-eje mba bute ike ya ọdụ Igbo ụmụ Igbo ndị ọma ndị jere mba bute ike na mba Igbo bụ ike na mba Igbo bụ ike na mba ayọdụlọ ụmụ Igbo ndị ọma ndị jere mba bute ike na mba onye maka Mr. Iwunze Uche Nelson Uche Mpaye na Dakar Senegal enyudo ka mma na Dakar Senegal Uche Mpaye na Côte d'Ivoire na Abidjan mmadụ ọha kembụ na Cyprus mmadụ ọha kembụ Nigeria edahụmụ mberi na Dakar Senegal ọgbakari ọchị 1 nwoke ọma asọka enweghị nkwukwu nwoke ọma ọ garịrị gị mma the international music promoter worldwide ọgaranya shikwara ike founder of Dakar Pioneers nwoke ọma a member of Links Friends Club na Cyprus Uche Bowas na Portugal member Obi Nwanne Friends Club na Algeria nwoke ọma ọwụkwa member of Alaba Friends Fun Club Bamako Mali a member of Imo Progressive Community na Bamako also a member of Ijele Fans Forum Anambra onye ọma kelele m nwanyị gọmarị mma Mrs. Iwunze Mary Blessing ọ ga-adị mma okoro eze nwanyị udo ka mma nwanyị ọma mara mma elebu gbobola mewu enyi udo ka mma iwu nwa mụrụ na Chimbiri na mba Itoli n'Imo steeti na Nigeria long live enyi udo ka mma the international music promoter worldwide Dakar base ashimogarịrị gị mma ị ga na-eje nabata edu ụmụ mbiri na Dakar ekele onye ọma mekele jifalozie nwa nganga apụ akpata ego eru ụlọ isi iche ndị Igbo na Gini Conakry CEO of Kero Ventures International Limited the Secretary General Nigeria Igbo Community na Gini Conakry ọgaranya kara aka the Financial Secretary Nigeria Community in Gini Conakry also the Palace Secretary ọhaneze ndị Igbo na Gini Conakry Council kelela m Mrs. Igomare mma lọlọ Mrs. Mavina Chidimma bụ anụwụ ndị Abia steeti na Nigeria amata ka eru ụlọ ọgaranya kara aka ijere butike na Valencia butike na Holland butike na Germany butike na Kenya butike na Cameroon butike na Sierra Leone butike na Ghana okomishiri ike long live Chief Alozie Nwanganga akpụ long live akpata ego akpata ka eru ụlọ isi chee ndị Igbo na Gini Conakry base ekelo ole maka Mr. Timaya Chidebere Obi Chief Akajago 1 na Freetown CEO of Good Link Enterprises nwoke makara aka anwụdịba ogogo ime ya a member of Ezi Nwanne Club na Sierra Leone onye ọmarị mba also a member of God Answered Brothers Club na Sierra Leone na Freetown nwoke ọmịrị mma kelele m nwanyị go lọlọ Mrs. Ifunanya Lovet Obi nwanyị ọma isi m kelee
ga-aga onye ọmịkara aka oke ọmọrị mma Ishago Ogbu Ụmụmba Ezeagụ Enugu steeti ọwụ ebe a mụrụ gị ijere butike na Togo butike na Brazil long live Mr. Timaya Chidebere Obi long live Chief Akajiakụ 1 na Sierra Leone base onye ọma gharịrị gị mma ashimekele ma ụmụ Igbo ndị kara aka ndị nụ na mba chọga ego ndị nụ na mba butike ashimọgarịrị mma na-ekele